Ndewo no monne no monne no nda. Ekele m na n'eziokwu adọọ m anya nke a. Asị m Chineke Chukwu okike abịa onye dị ike niile gozila m ndị ONN ụwa kwa gburugburu. N'eziokwu ahụ oke m chụzuru ọrụ a default ọkwanụ nwee determination enweghị m a na-akpọ service n'ọrụ. I choose to serve the public with all amount of passion, zeal, and joy. And I will continue to do that. The road users, women's mistake, because everybody was bound to make mistakes. I used to correct them and to punish them. Oh no, that spirit is not in me. But on a caution, not that he may my next time, you better at that point, all my money are going to get again. So there's no point. Maya any punishment out of my baby. Can I get a baby?